ụlọ ọba akụ dị iche iche ma ebe a na-agbara mmanụ ụgbọala na ndị na-azụrịta ahịa na ndị ji ụgbọala akpa ego n'Ọka abirogo na ego ochie n'irube isi na ntụziaka ụlọ ikpe ejecha ọgwụ nyere na a ga na-anabata ego ochie tutu ruo n'abalị 31 nke ọnwa Disemba n'afọ anyị nọ n'ime ya. Chukwuemeka Modelim wetara anyị akụkọ a. N'abalị anọ gara aga, ụlọ ọba ego Central Bank nyere ntụziaka ka ụlọ ọba ego niile dị n'ala anyị bụ Naịjirịa malite nyebe ndị mmadụ ego ochie dịka ụlọ ọkaikpe ukwu siri nye ha ntụziaka. Nchọpụta emere n'ụlọ ọba ego First Bank ya nakwazi Access Bank nke dị na Ọka gosiri na ọtụtụ ndị mmadụ tinyere ego na ya bụ ụlọ ọba ego bịakwaziri ebe ahụ iwere ya bụ ego ochie ya nakwazi itinye ya bụ ego ochie, ebe ụfọdụ n'ime ha nọkwaziri ala na-eche maka ime nke a. Mgbe ọ na-ekwu okwu gbasara ya bụ ntụziaka ụlọ ọkaikpe ukwu obodo a nyere ụlọ ọba ego Central Bank, Maazị Stephen Obiora gosiri obi aṅụrị o nwere maka nke a n'ihi na o benatara ọtụtụ ahụhụ ụmụ Naịjirịa na-ata kamgbe ụlọ ọba ego CBN gwara ụlọ ọba ego ndị ọzọ ka ha kwụsị ịna-anata ndị mmadụ ego ochie. Mana ugbu a na-anazi ya ndị mmadụ ma na-ahapụkwa ndị mmadụ ka ha na-etinye ya n'ụlọ ọba ego na o benatago ahụhụ ndị mmadụ na-ata. O mere ka amata na ya tara ahụhụ nke ukwuu mgbe anaghị ana ya bụ ego ochie n'ihi na o nweghị ụzọ ọbụla ọ ga-esi nwetakwanụ nke ọhụrụ maọbụ nke ochie, nke mere na o nweghị ihe ọbụla o nwere ike imenwu mgbe ahụ. Nchọpụta emekwazịrị na ụlọ ọrụ ebe a na-agbagasị mmanụ moto ya na ndị na-anya ụgbọala ọgbatumtum na ndị na-erekwazi ahịa mbugharị n'Ọka gosiri na ha na-anatazi ndị mmadụ ya bụ ego ochie dịka ụlọ ọba ego CBN siri nye ntụziaka ka anataba ya ndị mmadụ ma na-erikwa ya. N'okwu nke ya, onye na-anya ụgbọala nke o ji azụ ahịa bụ Maazị Chidiebere Omeje sịrị na ya anatabago ndị mmadụ ya bụ ego ochie maka na ụlọ ebe a na-ere mmanụ ụgbọala na-anata ya bụ ego ochie, nke mere na o ji na-anatazi ya ndị mmadụ ma mee ka amata na ọ na-enyeziri ya aka n'ọrụ ya ugbu a. N'akụkụ nke ya, onye na-ere ahịa oroma bụ Odoziakụ Ebere Okafọ kwuru na ahịa ya na-agazi n'iru na Tuzdee ọ malitere nataba ndị mmadụ ya bụ ego ochie, mana o kwupụtakwara na azụmahịa ya daghachiri azụ mgbe anaghị eri ya bụ ego ma kelee ụlọ ọba ego CBN maka ịtọghapụ ndị mmadụ na-agbụ. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelim.